ya Araja Dibia neno jimila ya na nneyi Araja Dibia Chief Doctor Achunike Nwabunwanne oji mmiri agwo ya olu mmiri kiji kalisia mmiri azọghị ya n'ọlụ Adekuki neme adekuki meli mekwa ọzọ olu mmiri kiji kalisia ọbara tụle na mekene ojimila ya na mekene gị ọbara tụle manwụ nwere ibubo na mekene gị nkwụ aja akpọ ọbara tụle n'egwu ikeligwe na mekene gị mmiri gị ji alụ ọlụ ọbara tụle alili egwu tekizi onye idọ na-eti ewu egwu arọbi ya egwu na-eti ive ngwugwu egwu ndị mmiri ntị adịwu ya obodo anyị na onye nwere ifo nwere onye mmelụ nye kịta nnọkwu ya o nwere ife melụ nne n'ụwa ndị tive egwu na onye nwere uche ya n'ụlọ n'ụmụ na mụ na-abịa nna nwa ya nne mmiri osi na mmiri bịa balị mmego na mmehie bidogo Chukwu okike m gatụalị m nso ọkwa egwuzili m ka m na-eti na manọrọ kede ọ dị m n'oche mgbe nọ nnụ ehe nnebịa kana ihe nu na ihe anyị gatụalị m nso unu ka nji wee kalịsịa na mụ nọ na mmanwụ na nwaanyị yọgbe ya tụọlị m nso mmiri ndị ikwu nne m na m ebidogo mmiri nwunye mbe ya tụọlị m nso mmiri ndị ikwu nne nna m na m nọ n'ọgbọ agbọjọloko igwe ya tụọlị m nso mmiri ndị wee kalịsịa na m ekene agbalụ m mmiri beke bịa tụọlị m nso obute bịa kana na m ekene abana bezu na mambala bịa tụọlị m nso egwu nufili m ka m na-eti ndị mmiri Ibadan goddess bịa tụọlị m nso kalecha ka mụ na yo na-enweghị isi mmume bịa tụọlị m nso ọbịa mmiri Umueri oke bụ gana arọ Umueri niile arabigbo arọ bịa tụọlị m nso na mmehie bidogo agbakọ m mmiri obielu si atụọlị m nso egwu nuzili m ka m na-eti onye ji okwu bụ nwa udoyi ha bụ igwu nne m bịa tụọlị m nso kalecha okwute aradọgwe bịa kana alụsị be nna m arọ ndị be mmadụ bụ ike na mekene biko na ịbịa tụọlị m nso na mmehie bidogo
abolumudepe biatwali muzu arobu nago na mekene iyoji akose na nwanyị alụsị ndị ikwu nne m na mekene aja na Umueri aja na biatwali muzu kalecha ka mụ na yozi oyi na mambala biatwali muzu aja n'Igbo aja na biatwali muzu egwu nusilimu ka neti na manoro nkete anam na hip hop nọdị na high life egwu ibe wetele ego bọọlụ maka Araja Dibia odogwu dịkwa nnekwu Araja Dibia odogwu dịkwa nnekwu ikele nenoji mmiri agwọ ya Araja Dibia nenoji mmiri agwọ ya na nneyi Araja Dibia Chief Dr. Achunike Nwabunwanne oji mmiri agwọ ya ọlụ mmiri ka iji kalịsịa mmiri asa gị ji alụ ọlụ anegwu ka ị na-eme anegwu ka imeli imekwa ọzọ ọlụ mmiri ka iji kalịsịa ọbara tụle na mekene gị melagọ ya na mekene gị ọbara tụle manwụ nwere ikuku na mekene gị nkwu aja ọbara tụle n'egwu ikele igwe na mekene gị mmiri ka iji alụ ọlụ ọbara tụle onye egwu m ji jebe n'igwe nyabonye odogwu bịakana odogwu eji ọ bụ chifu Dr. Achunike Nwabunwanne Onwualor Araja Dibia oji mmiri agwọ ya odogwu bịakana nke bụ nkwa aja gwọ nka nkite eji esi nka gwọ ọbala obi ọcha ihe dibịa nwere obi sale agbelekwe ya bụ dibịa ifeanya na alụ n'enu anya aka Chukwu ji egosi ihe ma nwee gị inwele ibe ji esi echi ngọ oji mmiri nwere ibe ji esi echi ngọ unu chakwa n'ụzọ ofekechakwa n'ụzọ Igbo mụrụ nze m ọzọ gee ntị ọfụma nụ ka nkọlu unu ka odogwu si bido n'ụlọ maka ndị asịlị gbakwute ndị na-amara oge si bido oje wekwula asịlị gaba genu ntị dogwu balị mbọ ọfụma ọ dị mma iyi amụla Achunike Nwabunwanne na mmanụ ma nneyi Umueri oke bụ ebe ahụ ka mụlụ odogwu nwa bido wee baba mbọ ọ bụ onye mụlụ ya bụ leti chief Nwabunwanne Onwualor Ezinna gị jebezie na n'ụwa
maka na ife niile nọ ga n'ozo onye ya ekwu onye na-enwero nna ọ bụrụ na nka ka ya ije n'ụwa n'osiri ike onye ya ekwuru nwa ogbenye afa nne m lụ ya nya bụ late Mrs. Ojelibechukwu Nwabunwanne Onwualor iru Dibia ka o si bịa n'ụmụ atụlụ Umueri Ezinna nwụgo nwụọ Ezinna nwụgo nwụọ Achunike na-eti mkpu Achunike na-ebe akwa na nne ya nwụrụ n'oge ọ na-eti mkpu na mama ya nwụrụ n'oge onye ya ekwuru nwa ogbenye onye nne ya nwụrụ n'oge ọ na-esi n'oge amala ife ije n'ụwa n'osiri ike na-egbu omeghe ọnwụ na-egbu alịlị ọnwụ na-egbu alịlị nya bụ akwa Achunike n'ebe na-egbu omeghe onye ya bụ nne m na mụ na Jose oge ma ya nwụsịlị Achunike pelu mpe mgbagbo dị n'obele nwa ọ bụ ofu nwa asị ofu nwa bụ ọ na-agala ọnwụ ihe arụ ya chọrọ nsogbu Achunike ji nesi anya nụ ilo na-asị akaligo ya n'ọnụ obula akpa ya wee jebezie ikwu nne ya nya bụ na Umueri nya bụ ụmụnnoke Umueri bawo ka Achunike na bazile ejebizielu ka o wee dị mma ka ọ na-emezi onye ọ nọ na nke ya nya bụ nne ya nọ nwa wodo nnete alilegbu n'onye bụ ike ugwu esikenu ọ bụ nwa wodo nyazụla Achunike nyazụla ya from ụmụazị ya wee tobezie Boji wana katazikwolu Nwawodo wee bụrụ onye nwụrụ anwụ Achunike wee bebezi akwa na-egbu mmehie ụwa ke mmadụzi iche ka nna Jose Olisa kedu ibe o jidele m otu a tupu gide m ọ kwesị n'ihi ebulu mebu kwesị n'ihi abụ onye enyemaka ọzọzi aka Achunike wee kwasịa nwa wodo o ji kwasị anya ijuwa wee kalịa anya rụ otibezie o bula akpa ya wee jebezie ịgba mbọ ọ dị mma ka n'ije n'ụwa n'osiri ike alịlegbu mmehie onye Chukwu ya enyela aka ka ya enyelu onye Chukwu ya egozi egozinu ka ya egozie Araja Dibia ibela ma mmezi gị ndị ilo nọ na walele neno ji mmiri agwọ ya Araja Dibia neno ji mmiri agwọ ya na nneyi Araja Dibia Chief Dr. Achunike Nwabunwanne oji mmiri agwọ ya ọlụ mmiri gị
ji kalịsịa mmiri asa gị na-alụ ọlụ anegwu gị na-eme anegwu gị mere imekwa ọzọ ọlụ mmiri gị ji kalịsịa ọbara tụle na mekene gị imelago ya na mekene gị ọbara tụle manwụ nwere ibu na mekene gị nkwụ aja ọbara tụle n'egwu ikele igwe na mekene gị mmiri gị ji alụ ọlụ ọbara tụle Achunike Nwabunwanne ọ na-esila anya n'ụwa ọ na-esila anya ka ụwa ji aga ude ya ọ kwasịrị ọchị ya ya bụ nwa nwodo o bula akpa ya wejebe Naija steeti ya bụ na Mina ebe ọ jele ịchụ aka ebe ọ jele ịba mbọ ọfụma asị nwafọ Igbo nwa gwada atafịfịa na n'ụwa nwa gụghị elife na ya na-elie onye kwukwe na jokwu ọ wee bata n'ime Mina Naija steeti olilegbu n'odogwu wewele anya wenenebe ka ibe si aga maka na ije ụwa n'odi ogbu ije ụwa n'osi na chi ije ụwa n'odi ogbu onye ya ekwuru nwa ọbụla Achunike wayọbachie Olisachimu bịa biche mmanya ọ gbalụ n'ihe bịa biche nyanya ọ gbalụ ndị ya bịa biche nyanya ọ gbalụ chi okike ya ọ si ya bịa biche nyanya ọ gbalụ ọchị ya ọ sikwa ya bịa biche nyanya ọ gbalụ ibe dị n'Umueri oke gboo ya biche nyanya ibe nwa kaliwo Boji wenesi anya Boji webakata mbọ Odogwu wezuwa bịa gold Odogwu wemebe ọfụma akala ka ya wee cheke ndị ichie wegwu lọktọ wee dịrị ya na mma ọlachabaka o ji abịa gold alachaka ya bụ na Mina Achunike na-agba moto ọ na-eluju afọ kọnekshọn karịrị ya lụọ ifeọma na-emelụ ya ego bụzi atụlụ tabasị ya na n'ụwa ọ nọ na Mina Naija steeti maọbụ mmadụ na-eche Chukwu na-echele n'ụwa nke Chukwu chelụ bụ nye ya eme na n'ụwa ozume bodogwu jilikede ego n'ụwa o ji mekata ọfụma n'ụwa arụpụ na agụwa bịa ekpọbodogwu ọbọlị Achunike Nwabunwanne n'ụwa ihe jeli mozi ka mmegi nnekwu ị na-afụ n'ọbụ obele gee ntị ọfụma Achunike wee nesi anya wee chekizie kozi eluju afọ nụ na Mina wee cheketezie o wee jụọ onwe ya n'ụwa edibe ọ na-analụ na vileji edibe ọ na-anatalị n'ụwa ebilo na-asị kalili ya ruo edibe ọ na-emezi n'ụlọ
arọbuna gụ wee gbagote ndị ichie wee gbagote nọ ọdịbendị wee gbakwụlọtọ ndị mmiri wee gbagote n'ụwa ibe dị na Umueri wee kwụlọtọ arọ nneyi arabi Igbo niile arọ Umueri wee kwụlọtọ ekwenyanwa ihe anataba n'ụlọ arọbuna gụ maleke n'ụwa ijela nyozi ire ya lokalele o nwere ndị ya enyela aka o nwere ndị ya lụrụ ọrụ n'ụwa o nwere ndị ya akwụkwọ ya lokalele garọ maọbụ mmiri ka ike ya esi bịa a na-esi ngọ ike mmiri bụ excess power maka gịnị nụ n'ụwa onye ju ogbugbu ọnwa udo onye ya egbulu nwa ogbenye Achunike nupụlụ isi nụ ọ sị na ọma nna nata na vileji na o nwere ibe ọ nọ na vileji eme arọbuna gụ bụ bagbasịa gị okwu nụ benye gọvele na onye gọghele ka malimi ya chelie ịnachiete beji nye dịka ọhịle ka ọ natabasianụ odogwu ekwechili ewewe basokwutelia na mmina Naija steeti wee chọta ya chọta n'ụwa bachọtali ya chọta anyị meli gị nnekwu anyị ya nakwulu gị ibe ji dị nnekwu banalia ibe niile onwelu banalia connection banalia kọntaktị banalia ibe niile na-enyere ndụ aka ka o ji akpọpụrụ o ji wee mesie wee nnesie anya n'ụwa beji na-asịale ya ike nwoke wetaba arụ ibe wee karịa nli ọnụ na-abịazikwuli ya lụ otu ibe mbụ nye ka nlili nke edebelu ya akwọ na-emezi o jelenu jana ọmaliko si denu ibọjẹ lagbaya nwa m naba n'ụlọ arọbuna gụ na-akpọ gị ịlụ alịfọlọ mmiri na-akpọ gị ndị ichie na-akpọ gị arọbuna gụ be nna gị na-akpọ gị ịlụ alịfọlọ o nwere ndị ya atagbo o nwere ndị ya azọ ya o nwekwuru ndị ya enyela aka Araja wepụla bayano wenataba n'ụlọ ọ natalụ na nneyi na be nne ya o ji wenatazia n'ụlọ ọbaka wenata ndị mmadụ wee mụba ya mụọ ụfọdụ na-akọ ya ọnụ ka okeke jesila amị jelizi butu ya ike ụfọdụ na-ekwuzi Achunike wee nọkata ibe wee kali anya ruo onwere pụọ na lale onwekwuru ego n'enu onwere ego ji elikwulie nya na nwunye ya nọ ezinụlọ ya nụwa mmiri na-ezo na manụfa anwụ na-acha n'enu anwụ na-acha ọ na-achakwube wute ya Abacha ka ọ na-arali nọ ya na ezinụlọ ya ilegbuo n'odogwu wee bebe ilegbuo mee olulu bụ ụbọchị Achunike wee nakata anya iji ụwa wee kalịa anya rụọ o wee wele izu n'elu ụwa wee kpọbanụ ndị mmiri wee kpọbara Obunagwu ọkpọba ndị ichie ndị nọ be nne ya ya natawo One sinunu eme ennekwo
Boji we kpọsịa ndị ichie Boji we yọsịa ahịhịa ọnụ Boji we yọsịa fa Ibo ya emezie Oge na-atọzi aka n'ụwa Ndị mmiri wegwụlọtọ Ndị ichie ebe na ya wegwụlọtọ Arobu na-agba jide ebube banja wegwụlọtọ Enyelu ya aka Oge na-atọzi aka nụ Nwoke we na-atọfu mmanụ Oweluvu n'olusia Olusilu na nna Welivu n'enu Ele-ekwu Owa foundation luvu n'enu Tata Ilu na nke Achunike Ya bụ Araja Dibia Olulu n'enu na-atọ N'ofu naanị Arobu na-agba na n'enu Ndị mmilion n'ụwa ndị ichie nọ n'unenu Chukwu okike ya ọra mmụọ niile nọ n'unenu Onye chi mmele eze n'ụwa Eze kọ ya boze a na-eficha kalaka ka mụ na-ajụze Araja Dibia lechebe nụ Araja Dibia lechebe Odogwu lechebe maka na edekwa nnekwu Araja Dibia nwoke dịkwa nnekwu Nenoji mmiri agwọ ya Araja Dibia Nenoji mmiri agwọ ya na nneyi Araja Dibia Chief Dr. Achunike Nwabunwanne Oji mmiri agwọ ya Ọlụ mmiri ka iji kalịsịa Mmiri asa ka iji alụ ọlụ Anegwu ka ị na-eme Anegwu ka imeli mmekwa ọzọ Ọlụ mmiri ka iji kalịsịa Ọbala tụle Na mekene gị oji mmiri agwọ ya Na mekene gị Ọbala tụle Manwụ nwere ibu mekene gị Ugbo aja bụ Ọbala tụle Negwu ikeli na mekene gị Mmiri ka iji alụ ọlụ Ọbala tụle Araja Dibia na-ekwu okwu ya Oji mmiri ife agabọlodogbo Ọlụ ọgọlụ Ọ na-emesiri ike Ọ na-echọ na anachete ga-azọ Nyakunu ejimalụ na ike dị n'arobu nago Araja na-emesi ike no Araja Dibia Mila saki jalu ọlụ Gị bụ oji mmiri agwọ ya na mekene gị Odogwu ego Araja na-alụsi ọlụ ike Oji mmiri na-alụsi ọlụ ike n'ụwa mmiri ka ezi ebute ike Ọ bụ na ị chọrọ ọlụ mmiri jebe na nke Araja Dibia Ị chọrọ ịgba ava mmiri jebe na nke Araja Dibia Ị chọrọ ịlụ ọlụ ndị mmiri jebe na nke Araja Dibia Ọ na-emesi ike Ị chọrọ isetulu ndị mmiri jebe na nke Araja Dibia Odogwu dị otulo dị a na-esi ngọ a na-esi onye nwere Igbo bụ ngọ Kechizi ebebe alele Kita na-ekwuzi egwu ya nwe Araja emewe gọfụma Ya bụ oji mmiri agwọ ya Ife ọ bụ na ị chọrọ n'aka ndị mmiri bịakwa chọpụtala odogwu Olulu gị jee na mmiri Ọlụ asala ọkụ Ife ọ memebezela oge N'ubonu ilechebe nwoke dịkwa n'egwu alele Araja na-elisi ego ike no Ya bụ oji mmiri agwọ ya na-elisi ego ike no Ọ na-alụsi ọlụ ike no Moto akaligo ya lụọ Ụnọ akaligo ya lụọ Ụmụaka akaligo ya lụọ
Dibia ekwuzinu onye ka ya akọcha onye chibudo elu onye ya akọcha onye chubudele mmanụ n'elu anya aka m na-ekwuzi onye ji okpukpe ọnwụdo nwata nwe mmiri onwe wele nyaka ndị wetiela odogwu egwu nu maka gịnị maka ndị na-anọrọ ka o si bido maka ndị sịlịsịlịsịlị nne ndị na-abụrọ nke meleme mejewe kọba awawe malụ kodogwu si bido onye ya dị nnekwu tata onye abụ ya enwe ebe obidoro aka ya bụ ebe o si bido oji militala abụbụ ego ife nkenelu chukwu bụ na chukwu olisa zago ya ebele adọbu nnagwu azago ya ebele mgbaka iwele gị anya odogwu dịkwa nnekwu sem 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 ogidi anyị were egwu agha ka anyị kene ezinụlọ ji melie ya bụ Achunike Nwabunwanne Onwualor ọ sị anyị kene Dibia nụ maka na ofu osisi adị ma bụ ife kwulife akwụdebe ya ka anyị kene nwunye ya koli nwanyị amalụ obi dị elu dịka o ji ọgwanụ dị ihe Mrs. Lolo Chinyere Nwabunwanne Onwualor na nwanyị na-emili afọ na nwụlechebe beli chukwu azawo ya ada ndị arụ ndị izu ọgụ anyị ekene gị na nwanyị na-emili na-echukwu chukwu olisa zawa ya ebele onye ya akọcha onye chukwu ọ sị anyị nkene ya ikenele ya ụmụ ya nọ anya ọkụkụ na na-echakwu ya na n'ụwa kake na-ada ya nwanyị ya bụ onye dịka Mrs. onye dịka Nwabunwanne Onwualor ya bụ first daughter ada na-elu ugwu anọ yefe chukwu olisa zawa ya ebele ka anyị golibe kedu maka tochukwu Nwabunwanne Onwualor ya bụ second daughter n'ụwa nweza dị efu na mba nwagwa dị ada bibi ya onye ya akọcha nwe ilegbuo m webebe ilegbuo m uju Nwabunwanne Onwualor nye kenelu gị ndị a na-akpọ ụmụ oji mmiri kununụlọ adalechebe anyị dịzi nnekwu kedu maka Chukwuemeka Nwabunwanne Onwualor ọkpala eze bụ eze odogwu n'ụwa nwagwadi atafifi ya lechebe ya bụ diọkpala Araja diọkpala Araja Dibia diọkpala oji mmiri agwọ ya Araja Dibia Chukwu emegbola anyịnya ka anyị kene Chukwu
Inasa Nwabunwanne Onwualor Adana yikenelege Nyabu Araja Araja kane kenesi Araja nebu Araja Dibia ivele membondilo Chama Nwabunwanne Onwualor Lechebenu Ada ndị manuma Lechebenu Unu zuloke bara abalị Unu na-emesi vikeno Nna unu dị otu lodi Unu kene Chukwu Uche Chukwu Nwabunwanne Onwualor Uche Chukwu emego ndị lọ nọzi n'akwa alile gwobe kedu maka Chinedu Nwabunwanne Onwualor Araja ụmụ gị dịzi nnekwu maka gịnị gị bụ nnava dịkwu nnekwu anụwa Nweze bụ eze onye oche na-ebukpa n'isi mụ na Joseph Araja Dibia si mụ kene Ojimili si mụ kene Nyabu nwanne ya maka gịnị nọ nwanne mmadụ abụrụ ọyị ya anyị kene Chukwu Asi mụ kenelu ya Chifonya chọna m ibe m Igwenye lọkụ Chifonya chọna m ibe m Onwualor Meyi ụmụ agwo Kengo yi nọ mambala Anyị kenelu ya Gị bofu nwa Chukwu nyelu Umueri n'Igbo Ọganyala obi ọcha Nweze bịakana Adeli ego gị na nwole Igwe nyelọkụ Chi ụmụ ogbenye Ibi na lulu mụ ụwa Chukwu ji egozi gị Igwe nyelọkụ jisi gị Igwe nyelọkụ Ekeneze bụ igwe Isadebe gị Amaka ibe mụọ Ada jisi ike nono Chukwu emegola anyị ya Iba yọli Chukwu ọlụgo ya Amaka Ada lechebe Chukwu ọlụgo ya Ka anyị kene Chukwu Kirisa Nenu Chike Ọbala n'Igbo Odogwu na mgbago Onye mweri oke mmụọ Gbago mweri gị si je Ọbala n'Igbo Ọbala ego gị dị esi Oji ego ndị Igbo ji ego mọgọ Oji mote mọgọ Araja Dibia si mụ kene gị Nenu Chukwu ebuka Ọsọ nwa ji enyi wechi ọsọ Odogwu na Bakene Ego gị kalili egwu Isi ike Ọsọ nwa ji enyi wechi ọsọ Ọganyala obi ọcha Imilisi mụ kene gị Unu dị nnekwu Chinosa Kafọ Ọnwa na nkwele Ọnwa na-eti eti Ọnwa tibe Ọnwa putivade Ọganyala obi ọcha Nweze lecheba Na nuwo nume
ayagbanwe eze gịnị ka nna jụọ ọnwa n'ịkali wegbu dogbu ego uche narị nze ọkwesịrị eze odogwu n'ọba kingdom igiligi mmiri na-eji ụba odogwu nwanne ego gị kalịla kalị igiligi mmiri ifi na-eme ka Chukwu ji egozi gị mere obi ọcha Araja si mụ kene gị ya na mechi okike mmeji egbu agụ celebrity bad boy odogwu na priwi abịa mmanya ka iji achụ aka gị ọ ga-ala na-egbu onye bulu n'ụwa ebe onye mere ka Chukwu ji egozi ihe mmeji egbu agụ ọ ga-ala obi ọcha isi gị Araja si mụ kene gị gị mmile Sunday Atoni Chukwuma Ezego nwanne sekizi onyi dos King of money gị bụ Ezego onye mgbere oke bụ eze money bịa bụ mmanya egbo nwanne gị nke bụ the CEO of Filati Home Hotel and Suites and nneyi eze money bịa bụ mmanya egbo nwanne gị feye megi mendilo gị agbanwe jefu n'anya ọ ga-ala obi ọcha Araja kenelo gị Chinedu Alokwu Dupamno odogwu na nneyi onye mgbere oke bụ ọ ga-ala na-eli oge ya na nwụle unu na-elisi ego ikano ọ ga-ala obi ọcha ekene zebigwe anyị nwere mmadụ Araja Dibia si mụ kene unu Chikelu Nwabunwanne ego mmiri na gule ego mmiri n'ụwa umigbo ego mmiri adị agwụ agwụ ego mmiri n'ụwa ego mmiri na-ajụ arụ oyi ego mmiri n'ụwa ego mmiri adịghị awa isi ego mmiri na guleri Araja si mụ kene gị obi ọcha ego n'ụlụli ka eji tue unu ava unu na-ewelire kedu maka ewela tekeyi mọdịlị mụọ ọnya guleri tekeyi igwe mụnọke ọnya guleri n'ogwu jisike ekene zemigwe odogwu asị m ekene zemigwe tekeyi ifi na-eme ka Chukwu ji egozi Araja Dibia ojimila gbọ ya si mụ kene gị kedu maka ime kwọpa ọbalatuleze Dibia onye mwatu olu Umueri oke bụ ọbalatuleze Dibia na mekene gị mekwọpa ife onye melu ka Chukwu ji egosi ihe nenu Chinoso o jikwa ichekwu n'ọba odogwu ego na
mekeneke ikuku ọma n'ọba kingdom odogwu nwanne m ikuku ndị ọba bịa ka na ime mgbe ọ ga-ala obi ọcha na mekeneke ego unu na-eline n'ụwa unu na-emesiri ike ego mmiri Araja Dibia si mụ kene unu nanu Uchenna Nwabunwanne aji Umueri duru Umueri onye na-agụla anya arọ gị na-agụla anya arọ gị na-agụla Igbo niile arọ aji eji isi ike onye melu ka eji ekwu elu ya aji eji isi ike ọga ya na obi ọcha ime nwuli ife n'ụwa anyị kene gị o ji mmiri akpa ya nyasị mụ kene gị ime nwuli ife ọbala tuleze dibịa arọ dị ya Ikenna Nwabunwanne Chinemezi Umueri odogwu na Jakarta Indonesia chidachụaka gị ọgala ego na mekene gị the CEO of Indonesia Villa Hotel and Suites na nneyi Umueri ọgala obi ọcha Chinemeze na mekene gị ị na-emesiri ike ịlụla anya ebe anyị dị akpọli ewu jabali ndị okwu isi ike oji mmiri kenelu gị Chikekwebi amụlonye n'ego amụlonye na mone onye nneyi Umueri amụlonye n'ego amụlonye n'ego ị na-elisi ego ike na anyị kenelu gị Sunday Azodo mma asụ ọkọfịa onye Umueri okebo mma asụ ọkọfịa ị na-emesiri ike weze gị lechebe Obi Sule Alhaji Suleman onye kụzi bilibọgada Alhaji Sule Alhaji ego na-ekenelu gị ọganyala ego Araja si mụ kene gị Araja Dibia oji mmiri si mụ kene gị Ikechukwu anyanwụ mbe Akimotos odogwu na gule odogwu elisi ego ike Akimotos odogwu ego Chukwu jekwu Onwualor nnaluwe ezudo na Umueri ezudo n'ime nwulibe ezudo onye na-akwudo anyị kenelu gị oji mmiri agbọ ya na-ekene gị Ikechuzi festa ọgala obi ọcha n'ụwa na mụ kelelu gị a na-eto ụmụnna nwezu akụ ilo na siana odogwu na gule na anyị kenelu gị ụmụnna nwezu akụ na anyị kenelu gị ilo na siana ala jisi mụ kene gị gịnị ka kwuo nyabụ awụa nwanne Zelkizi Onyidon awụa na mekene egwu anyị ego n'igwe
ndị jụla jụ ya ekwetezi enwe akaliwa gị bụ ya ntụlụ ayọ agwo a alili gbuo m nwa bebe onye ya ekwulu nwa bebe Araja Dibia oji mmiri akpọ ya Dibia ya emela onye nwe ego ego mụ nọ n'obi gị ego mụ ka m ji ekene gị enwere m ọlaọcha enwere m ọlaedumacha ego ka m ji ekene gị ibe onye nwere ka o ji eme nwanne na mụ kenelu gị ọbala tụlụ eze Dibia n'ime nwuli ife igede Araja Dibia nwoke dịkwa nnekwu igede nenoji mmiri agba ya Araja Dibia nenoji mmiri agba ya na nneyi Araja Dibia Chief Dr. Achunike Nwabunwanne oji mmiri agba ya ọlụ mmiri ka iji kalịsịa mmiri asa gị na-alụ ọlụ adegwu ka ị na-eme adegwu ka imeli mekwa ọzọ ọlụ mmiri ka iji kalịsịa ọbara tụle na mekene gị ojimiri agba ya na mekene gị ọbara tụle manwụ nwere ikuku emekene gị ugwu aja bụ ọbara tụle n'ogwu intelijen na mekene gị mmiri ka iji